biko zienụ. Onye mụrụ nwa biko jirinụ asụsụ Igbo zụlite ya n'ụlọ. Ọ pụọ n'ezi asụgharị asụsụ ọbụla, Spanish, English, French, nke ọbụla ịghọta. Maka na achọpụtara m na ọ bụrụ na ahapụrụ iji akpụ, ofe onugbo, ofe egusi, akpụ egusi, ọha na nri Igbo dị iche iche na-enye ihe n'ahụ, ji ahụrụ n'ọkụ ịghọta. Ọ bụ na ahapụrụ iji ya zụọ anyị were chicken and cheeseburger, ma ọkwanụ ndị China kịta ụfọdụ n'ime ha na-ata tata amụrụ ọhụrụ, ma onye ga-eme abortion today asị ya ome abortion, azụrụ dị nwa from go were ya. Ha kwenyere na ọ na-eme gịnị, ọ na-enyere ha aka ime ịgbatị ndụ ha. Ụfọdụ nwa njọ dị n'arụ gị, njọ ọrịa dị iche iche dị n'arụ gị, ọ bụ na ịṅụọ ofe pepe soup eji ahụ tata the fresh ma mma mee na ọ na-agbatị ndụ gị, mee gị ọrịa ndị ahụ na kpamkpam. Ihe a bụ ihe ndị kwenyere. A sị na ọdịbendị na-enyere ndị aka. Ihe onye kwenyere na-edu ya. Ọ bụkwa na anyị kwenye tata na ọ bụrụ na anyị mụọ ụmụ na anyị ga na-eji gịnị asụsụ Igbo azụ ha. Ifu nna ụmụ anyị ga na-eme ọfụma. Ị na-asụrụ nwa gị Igbo, relax ya, ọ na-asụrụ gị Igbo a na-adị n'ụmụ ifuzie n'ume Igbo. Mụna afụ na ka asụsụ ndị ọzọ na-eto, na nke anyị ga-etokwa, na nke anyị ama ndezi na-asụ, na nke anyị ga-eto. Maka gịnị? Enwere ebe o si ebido. Ndị Igbo si na a na-ama mma, na-esi n'ụlọ mara mma pụta n'ezi. Isi n'ụlọ kụziwa nwa gị Igbo, ka ịmụ ha na nwa ị na-asụrụ Igbo, ị na-enye ya nri ndị Igbo dị iche iche. O nweghị ife mere ka nwa ahụ hapụ ito n'usoro ahụ itinyere. Kwanye mere ya na-eme akwe ma ji ịkụọ ji n'ala, edonyecha ji n'ala, ịbịa were mbaz were osisi itinye ya, zi ya ụzọ ọ ga-ezi na-eto. Ọ na-eto, ọ na-arụkọ n'osisi ahụ, ọ na-arụkọ n'osisi ahụ. Ọkwa na otu a ka esi azụ ụmụ. Ndị nne bikono, ndị nne na nna, ihe agwa ọlụ unu bikono. Ana m ayọ unu na-ayọsi n'ike. Onye mụrụ nwa sụrụ nwa ya Igbo. Ndewonu, dịwanụ mma, unu echepụ.